Igbo ndị ọma ọtụtụ ihe ka anyị amụọla ya n'ụbọchị nke taa. Anyị amụọla ọtụtụ ihe. Ama m na ị na-esonyekwara m nke ọma na ọmụmụ a. Gbaa mbọ hụ na o nwere ihe ndị ị na-amụta. Ekwela ka ọmụmụ a na-aga n'ihu dịka onye Igbo ịhụ ya eme ka ọ gbasaa gị. Ngwa anyị emeela le, me, ne, nye. Anyị nọ na nye. Anyị ga-emekwa nwe ụbọchị ọzọ. Ngwa ka anyị lee ọmụmaatụ ndị anyị ji mkpụrụ abịdị nye mepụta. A na nye na e bụ gịnị? Anyị. Cheta na m gwara unu na mkpụrụ abịdị ahụ nwee ike ịbịa na etiti mkpụrụ okwu ahụ. Anyị, we, na ọ ga-esi us. Anyị. Lekwa ọmụmaatụ nke a na nye. Nye ji aka nye ya ihe ka ịhụ ebe mkpụrụ abịdị ahụ pụtara na mkpụrụ okwu ahụ. A na nye na a bụ gịnị? Anya. Nke ndị oyibo na-akpọ eye. Ngwale ọmụmaatụ nke atọ. E na nye na o bụ gịnị? Enyo. Nke ndị oyibo na-akpọ mirror. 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 Ngwale ọmụmaatụ nke anọ. Nye na e bụ nye. Give. Nye. Give. Ngwalekwa ọmụmaatụ nke ise. Nye na e na re na e bụ gịnị? Nyere. Nyere. Bụ nke ndị oyibo na-akpọ gịnị? Gave. Nyere bụ tense ndị n'azụ nye. Nye bụ tense ndị n'ugbu a bụ nke ndị oyibo na-akpọ present tense. Nyere bụ past tense. Dere gabazie. Ọtụtụ ọmụmaatụ bụ ndị fọrọ ndị dị ọtụtụ a ga-eji mebe. Cheta na m gwara unu ka unu na-esonyere anyị. Anyị na-agbakwanụ mbọ ịhụ na asụsụ Igbo bụ ihe anyị ga-akwado nke ọma ka ọ ghara ịla n'iyi. Maka na asụsụ Igbo agaghị alakwa n'ihi, ọ ga-akwa n'efu. Anyị agaghị ekwekwa ka emela asụsụ Igbo na agbụrụ nke anyị. Ọ ya ka ị ga-ejisi agbasi mbọ ike gị nwa nwa onye Igbo ịmụta ụmụ. Gbaa mbọ hụ na iji asụsụ Igbo n'azụ. Ekwela ka asụsụ Igbo ma na-akwadokwa ụmụ n'ọmụmụ ihe a, na-akwado ụmụ nke ọma n'ụzọ ọbụla i siri iji chee nke ọbụla i chere ị ga-esi enye aka hụ na asụsụ Igbo na-aga nke ọma. Enwere onye, if you have anybody you want me to teach, kpọtụrụ anyị. I will tutor that person. Ọkwa nnọọ gị nwa n'onwe gị bụ onye ị chọrọ ịmụta ka esi asụ ma na-ede, kpọtụkwara anyị nke ọma. Ekwela ka asụsụ Igbo fuo n'aka gị. Ịkpọtụrụ anyị, anyị ga-enye gị ọmụmụ nke a na-akpọ iwetere gị one on one. Ọ gwụla ka ọ ghara n'ọnụ n'ụbọchị nke taa. Anyị emeela ọtụtụ ihe. Taa ka ọ ga-adịkwa ụbọchị ọzọ nke anyị ga-ewetara. Ma cheta na m gwara unu na ọmụmụ asụsụ Igbo a ga na-abịa Mondays to Fridays n'izu ụka ọbụla. Ọha m nọ n'aka mbụkwa Nwaada Oziọma nye nkụzi Igbo gị.